Igbo anyi abia. Ndị ọma ekene m unu. Good news, good news, good news. Maka ọlụ na mba ofesi. Ịma na asị m unu gbadogodie na onye anyị na-agbasala ozi maka red line ahụ asị na enyere ndị be anyị n'izu ụka na-abọ gara aga. Ọ bịa sị m gbadie maka ọgọ m nwoke chọrọ ịga, ọ chịtachaga akwụkwọ, ọ sị m gbadogodie na ọ dịrọ shọ. Kịta ọ dịgokwe shọ nke niile o mee n'izu ụka na-abụ anwụ gara aga. Ọ sị na ọ gara nke ọma, ndị oyibo na-akpọ successful. Ya bụ hurra ndị be anyị. Anyị atụnenete n'ụlọ ọnwụ maka onwe ndị na-ebe si na olileanya agwụ. Olileanya agwụrọ ụmụnne, olileanya agwụrọ. Chukwu nọ n'ọlụ. Ndị nke o mere ọ gago, o wee kpọọ m na mgbede ụnyaa, n'ime mgbede ụnyaa, si na ọ gara ọfụma, ọ gara successful. Ya bụ mma chịtazili ya ihe ọgọ m nwoke a tinye. Ya bụ ịchọ ka o meelu gị, ị ga-ekwu na comment section si na ịdị njikere. Ịmara na ịdị njikere, kwuo onye n'ime comment section si na ịdị njikere. Mma abịa ebe ahụ wee welu gị, wee si gị tinye m akwụkwọ ka akwụkwọ ị ga-achịta kia certificate. Ọ bụ ọkwa mmadụ, ọ ga-elu ebe 10 nya ili. Ọ ga-elu modụlụ 10 email ma ọ bụrụ na email online. Ọ bụ ọkwa ime ofu na abụọ na atọ isi na imechego. Mba, o nwere ụdị dị iche iche, ma ịmago medication administration, ma kesko ụmụ ihe adịchicha na ya, ma hosting, ma manual handling, ma infection control, ma equality and ma confidentiality. O nwere kọọsụ dị iche iche dị n'ime. Ọ bụrụ na imecheghị ya, ma ọ bụ na imeli ebe a na-eme ya, nye gị ofu asambodo. O nwere ebe a na-eje eme ya, nye ofu asambodo, ọ kọva ihe niile. Wetacha ihe niile a sị na a ga-eweta. Ọ bụgodị na requirement mmeche, unu bịa chekie comment section. Mma egwekwa requirement tinye n'ime comment section, unu fukwu ya ọzọ. Maka o nwere ndị na-ajụ kedu requirement ụfọdụ na-ajụ kee nọmba m. Ndị niile delu m ihe na WhatsApp, aka m reply chọrọ andị omega abalị na-abụ m ejere n'anya na WhatsApp maka ụmụ akwụkwọ nọ holidays kịta. Inwe obere ụmụaka fama nkwe gị ṅụ mmiri tọgbọ iko, ị ga na-enekọta fa maka gịnị feme da n'ọkụ. Ya bụ edebere m anya na ya maka oju nkịta anya ụtaba onye nwunye. Enebere m anya na WhatsApp. Nya ihe ị ga-eme ka ọma ọsịsọ bụ, ọ bụrụ na ị nwetachego certificate niile a, kia certificate nọmba 1 IELTS, nọmba 2 ka ihe bụ IELTS. Ọ bụ IELTS. Kedu full meaning ya? Full meaning ya bụ International English Language Testing System. Nke ahụ bụ mbụ. Ọ bụrụ na ị bụ graduate, ị wetazie transcript, ị weta letter from school, ị mee NARIC conversion. Ma ọ bụrụ na ị bụ graduate, ị ma nnenezi gịnị IELTS ahụ, maka eji ego enene ebe 80-something thousand ka eji enene ya bụ IELTS. Ya bụ ọ bụrụ na ị nọ na mba dị iche iche, ị ma nna uje chitaba ụmụ transcript, ị nwekwa ike, o nwekwa shortcut ya. Mba dị iche iche na-enene IELTS ahụ na mba niile gbaa gburugburu n'ụwa niile. O nwere ebe ịnọ ịma nnene nwunye maka British High Commissioner. Ọ bụ fa na conduct ya. Ya bụ ebe ọbụla ị nọ na ị ga-emenwu kia certificate online. Biko o nwekwa ihe ọzọ nsi ka ihe ọnụ, biko dodododo ndoliko. O nwere ndị na-enye mmadụ personal nọmba ma ọ dịrọ mma maka na ịmaala ma iji iwezieli tụọrụ mmadụ. Ọ bịa mgbe ịbịazie ebe niile eju mmara aṅụ mmiri, mmara atọgbu iko, a na-akpọ m gam. Ọ bụrụkwana m na-enye ọrụ ahụ. One a obidogo gaba, ọkwa unu fu one a obido gaba. Ihe nkwele unu nkwa bụ na mma na-ewetele unu information. And ekwekwe m nkwa na mma abịa na-akụzie ka esi achụ ọrụ ahụ online, ka esi eje na website. Mwepụta website ahụ si unu na afịa na eke esi aga ya, kliki ebe a, menye na vidio na-atụpụtala unu maka ndị chọọ iji aka fa
jee chọọ anya na onwe fa nweta ya, maka imilikiti ka na-achọkwa ya na-enweta ya. Ono ọ na-aga, unu ga-ejisi ike jee chọbịa. Ọ kakwala unu mma na ngwakwa unu eziokwu. Ọ bụ onye ọdụ ọsịsọ ji nkụ ya na-eme nke ahụ. Ọgọ m nwoke a kịta ọ nọ mma, mana ọ chọọ ịgbalite obodo oyibo bịa nene ka o si dị. Ọ bịa ka o ji chọbịa wee kwụba ụgwọ. Ịmakwa ego na-akwụ na nke a kịta, ọ bụ nde 14 ka a kwụrụ. Maka o si na ndị employa ya bụ ndị na-ewe ọlụ famụ ya ma fabịa feweteli ọlụ tụrapụrụ ya. Onye bịa ọgwụ ya ihe ọ ga-agwali ya ndị mmadụ, ihe ọ ga-anatali ya ndị mmadụ. Maka ndị anwụ nwe ọlụ enwe n'aka fada achọ ka ị bịa nso, ya bụ abịa atụrapụrụ ya anya si ya na ego na ị ga-anata ndị mmadụ. Onwe ndị na-akpọ nnukwu afọ ego, ya bụ fabia fasi anọ nde 8. A sị na a na-enwetakwa nde 8 ndị lele afịa ọma, nde 8. Onwe ndị lele afịa ọjọọ nde 10, nde 12, nde 13 wee luo na nde 15. Mana nke kịta o ji n'aka, o si na-ewechegokwu ya na ọ fọlụ 2 n'ime 2 ahụ ka o ji ga-emelu ọgọ m nwoke ofu. Ya bụ ọ bụrụ na ị chọrọ ya, isi na ị chọrọ ya, iduchọ na iji nde 14 nde ọkwa nde. Ya bụ ọ bụrụ na ị mara afọ ego n'ọnụ Igbo, ije chọọ ya na dictionary ma ọ na Google ma ọ igwa mmadụ ọtapịalụ gị ya. Maka anyị bụ ndị Igbo na-epromote Igbo. Ọ bụ Igbo ka anyị na-epromote, ka asụsụ anyị ghara ikpochapụ. Anyị chọọ ka anyị na-akwalite asụsụ anyị, ya ka anyị ji na-asụ ya, na-asụsi ike, na-asụ Igbo dị Igbo n'ime, na-ayọkwa unu, na-asị unu na-asụkwala ụmụ unu ka oke anyị ghara ifu, ka akwụrụ anyị ghara ikpochapụ. Onye ọbụla na-asụ n'ụmụ ya so bekee ọ dịrọ mma. Ọ bụ mmadụ iji aka ya kpochapụ agbụrụ ya. Ọ bụ ihe jọgburu ude na-esigbuo nkakwa. Ọ bụ ya ka anyị bụ ndị bụ Igbo Class World ji wee wepụta klaasị kwa ụka na Zoom ka anyị na-akụzi. Biko dodododo ndoliko kpọta na ụmụ unu. O nwere ndị nkụzi na-evolontia kịta na-asị na fa ga-abịanye aka. Anyị nwere ndị nkụzi mana ọ dịrọ oke, ịmara ozuru oke, ịghọtago ozuru oke. Ya bụ ka anyị ji yọọ si ndị chọrọ ịkụzi bịa, ndị chọrọ ịkụzi abịagokwa. Nọ na anyị na-agbafe ajụjụ ka anyị maa mafe etozukwala etozu. Ajụjụ na-aga n'iru kịta, mana ọ bụkwa volunteering. Ọ bụ volunteering, ọ bụ ọrụ akwụ ụgwọ, ada akwụkwọ ụgwọ na ya. Ya bụ ọ bụrụ na ịchọ ide edemede na ịchọọ ịbata, ma okenye ma ụmụaka ịchọọ ịbata, ma nwa gị, ndị okenye ada asụ, ndị obele ada asụ. Ya bụ naanị ka agbụrụ anyị na-efu na-akpọchapụ, ka anyị na-achọ ọrụ, ka anyị na-achọ asụsụ anyị, ka anyị na-achọ ala anyị, ka anyị na-achọ ihe niile anyị nweziri na-efu efu. Ya bụ na ekwene ka o fuo. Mba niile na-asụ asụsụ ka ọ bụrụ ihe mara mma na nwa gị ji oyibo wee na-eme ihe a na-akpọ first language. O kwesịrị inwe Igbo nwekwezie oyibo, nke ahụ bụ second. Ka m gakwa n'ihe m na-akọ. Ya bụ ndị anyị na-agbasara ozi, ọ si na ọ na-aga. Ya bụ ịchọọ ka o meelu gị ide na ichitachago. O nwekwe ndị na-abụ ide na ichitachago akwụkwọ niile ahụ, ma ego ahụ nọkwa n'ime na ịdị njikere. Matakwa amata na ego anọ n'ime bụ ị ga-atụtụli ya, ya chịkọrọ ya nnọọ, chinye m onye wetala ọrụ ego ụgbọelu esokwe ya, ego ụtọkọ ma obiko kpakpa alili, ego ihe niile esoro ya. Na ọ bụ ego ị ga-achịlị nnọọ chie onye nwe ọrụ, ọchịlị baa n'ụlọ. Nke ahụ nne ji iche, maka ime echie na ọ bụ ihe niile ịbịazi ịchịkọlụchi ya, ma inwezi n'ego ụgbọelu, ma inwezi n'ego ụgbọala. Ya bụ ị ga-enyochakwa onwe gị ọfụma, ịma ma ịdị njikere. Ọ bụrụ na ị dịrị njikere, ị na-egegodi ntị, ị na-ajụ ajụjụ, ị na-ajụ anyị bịa life, ị na-ajụ anyị na-akọwa ọntịli ịghọtacha anya. Maka na ịma ada aghọtacha ihe, ọ na-agbagwoju anya. Ịghọtacha anya jikerecha onwe gị. Ọ bụrụ nke itinyebe online ahụ ị na-etinye, ọ na-agakwa n'eziokwu. Ụmụnne, ọ bụrụ ana m apụta asịrị unu asị, ọ bụrụ ihe bụ asị mmekwu ya chacha, mana kịta m na-ekwu ya, ọ bụ eziokwu. Ọ na-aga na-agasi ike, mana ọtụtụ n'ime anyị achọrọ ịmụ ya. Unu kwesịrị ịmụ ya gaba, ka ndị na-atụli ego ghara ịtụlizi unu ego.
nnọọ itiri anyị na-awụ ya ka ukpo webụsaịtị niile ị na-awụ ya nya ọlụ webụsaịtị niile ị na-awụ ya nya ọlụ mana ị ga na-enekwa anya mmalụ nke ekwuru health care assistant i wee tinye idushon inwezuru ihe niile o zuru oke maka o zuru oke fa na-enye anya egwu arọ ndụ nkata ike ịghọtago fa kpachadoga gị short list gị out ịgbago ị ga-akaba arụ nnọọ fụ na ihe gị zuru ezu dị mma dị ihe a na-akpọ ndị oyibo na-akpọ attractive iwepụtie negodi anya ekwe n'isi ya bụ ihe a na-apụta mgbe niile ọ fọrọ obele ka ọgwụ mana unu eluzune hope olileanya unu agwụna unu na-aghọta ya nya agwụna chacha maka na nke a gachakwa ọzọ na-abịa mma na-ewetara unu ozi ọma mgbe niile ọ bụ ka ọ dịrị ndị Igbo na mma ọ bụ anyị bụ Igbo Class World aha m bụ Lolo Nneka Ijelenze ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetara unu ozi ọma dijeni daalụ na unu emeela ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta asụsụ ha ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta ọdịnala ha ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta onwe ha ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta ọdịnala ha anyị nwe mmeri anyị nwe mmeri anyị nwe mmeri chi anyị emeriela anyị emeriela obi n'igwe meriela anyị emeriela ọdịnala emeriela Igbo Class lụsi ibe ọla ike ka o wee dịrị ndị Igbo na mma ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta ọdịnala ha ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta asụsụ ha bak ka anyị lụsi ibe ọla ike ndị Igbo were nweta ọdịnala ha anyị nwe mmeri anyị nwe mmeri anyị nwe mmeri chi anyị emeriela anyị emeriela obi n'igwe meriela anyị emeriela ọdịnala emeriela ka emesịanụ nke a bụ maka ọkwa dị oke mkpa biko ndị malụọ m unu ọfụma ji my personal number biko unu enyezinie ndị mmadụ welụnụ nke ahụ a na-atụpụta n'ụmụafịa welụnụ ya na-enyefa nyenufe afa peji anyị si fabia na-ege ntị ka fa wee nwee ike ghọta ihe a na-eme matana na ọbụrụ m na-enye ọrụ a na ọ bụ ozi ka m na-agbasa unu gwafa si na ọ m na-enye ọrụ kedu ebe m debere ọrụ m na-enye edebere m olu m na-enye nọọ na mbịa na-eme ka ọ dịrị ndị Igbo na nwa nekwa ụzọ ị ga-esi ọbalị gị na ụzọ ịma nsi ọba ma ọ banala gị nee anyị mata ndị at least ndị sokwa enye ọrụ ahụ na-akọwakwa na a na-ene ego dị na ya unu ada akọwalụ nfa unu bụ ndị na-enene kọwalụ na nfa kọwachalụ nfa ihe ka fa ghọta maka abịa wele nọmba m tụọlụ mmadụ nke Igbo Class ntụpụtago n'ụwa niile dị ebe ahụ wele na na-enyefa unu enyezinefa my personal number ọ na-achọ na Igbo Class World nọmba ọ na-achọ na my personal number ọ na-achọ na inbox ọ na-achọ na personal ihe nwa ọ na-achọ na WhatsApp group ọ na-achọ na email ọ na-achọ ebe niile mma aṅụzikwa mmiri tọgbu iko biko ana m ayọkwa unu dodododo ndoliko biko unu enyezinefa personal number gwanụfa Facebook page anyị gwanụfa ka ezi afịa YouTube channel anyị unu na-agwachakwa na nna enye ọlụ na-eke ọlụ mana oyiyo nna ayọ unu jee na subscribe onye bịaba na nnekwu ihe anyị na-eli nọọ isubscribe anyị screenshot ọnya ịtụbatala anyị na maọbụ ịbịa kwuche ihe ịchọ maọbụ ihe ị na-achọ maọbụ na ịchọ linki ka ije mebe practice ọlụ maọbụ ihe niile ị na-achọ ideche anyị ijezie subscribe ọ screenshot ọ ịtụnyeziela anyị ijubazie ajụjụ gị ihe niile ahụ m na-ekwu na-ayọ ụfọdụ adịmi abịafe ebulu ụzọ bịa yọba ihe ị na-anụkwa ihe m na-ekwu mana ịma nkọwalụfanya fa ji eme enyi and fabia esend efa bak fa ji eme enyi ọ na-edile efa mana ọ bụ na o megie wee bịa anyị were ọsọ were awaliga wee chiabịa infọmeshọn nyebie ihe niile ọchụ oge ọ bịazịa asị ya ngwanarịba ji eme enye ọ bụrụ ihe na-egbukwa oge ọ bụrụ ya bụ na ọ dịrọ mma ịbịazi iwe vuo nke ahụ si mebeli mmadụ ma nke anyị yọrọ unu ada eme ibe iwe vuo nke ahụ ọ dịrọ mma ndị be anyị ka emesịa